Anachetoka mazuna Volt 104.3 FM na Sigidalo na Sigindeje. Yes, so egwa hai wachapo kita anua bogene. Egwa wachapo kita anua bu Slow Dog featuring The Brain. Nwa nkịta. Mana ịma na ọ bụrụ ebe niile isi, ọ dipendịrị ebe isi wee na-aganya bụ Benue ka anyị eji wee mara na ya agafe 9th mile. Ọ bụrụ ebe niile ịga ka ị ga-eme gịnị? Ọ bụrụ ebe niile isi ka ị ga-esi wee ga 9th mile. Ọ bụrụ ebe niile isi ka ị ga-esi wee ga 9th mile. Ịghọtago? So jisi ike ka ị nwee akọ na uche, ka uche gị dị ya ka ị soro n'ife a na-eme. And n'ebe a ka m ga-etinye gị n'ọkụ, kwee gị n'ọkụ, isolu n'ife a na-arụ, m tinye gị nnọọ ịbụrụ the plug and everything ọbụla inwe, so long as nọ ife na-eweteli gị nri, ife na-etinye food on your table, ife na-eme gị ịbụrụ ịmago na onye agha wasị mewe ife ego ịpụtawa, ikwesị iweta ya na Volt 104.3 FM n'ije afịa ka m make sure n'ụwa niile mara ife ị na-eme, otu isi eme ya na ebe ị na-eme ya. Ọ dị important. Ọ ife a ka m na-alụ, nwere ife ọzọ m na-eme na-abụrụ ife a. Ịghọtago? On Saturdays like this, nwere ihe ọzọ mma m na-eme aka siri m ike na-abụrụ nka. Adịmago na mme ya mmewo na otu, ịghọtago, 2 or 3 abanyelu m n'akpa wee ike gbadaa na ya bụ presidential road dị echegodo ife nwata nwaanyị ga-eri. Ọ dị very very important maka na asị na the way through a woman's heart is through her tummy. 2. Since 2026, Maria now okay, malu peace. Na the way to a woman's heart is through her tummy. So ịghọtago? So mana ọ nwere ife ọma a ga na-akụ ife afọ ga-eri, afọ ga-afụkwanụ nke o ga-eri. Mana otu ọbụla ọ dị as bad as bad, afọ adịghị ekwu ife ori. So ife ọbụla efu, ime gịnị, iwere ya mee enjoy, tinye ya n'ọnụ, mee ya enjoy. Alright, so m na-agwa gị ndị nji maka afa wee bịa n'ụbọchị nke taa, nwere none other than ndị chọọ ka akwụnye fa n'ọkụ, ka fa solu na plọg, ka ha solu n'ife a na-alụ, ka fa solu n'ebe a na-eje, ka ọ ya onwe ife ọbụla ị chọọ igote fa na-ele, ha bụrụ the first persons ị ga-abata gị n'uche. Ọ dị very very important maka na ihe m na-eme ebe anyị make sure na ị nọ na limelight, na ị nọ nnọọ na ntị n'obi onye ọbụla. Anyị ga na-ekwu maka business gị ebe ntụ ike agwụ ndị mmadụ. They will not have a choice but to patronize you. They will not have a choice but to patronize you. Ịghọtago? So also anọkwa m live on ODENIGBO. Anọkwa m live on ODENIGBO. Ịghọtago? So anọ m live na Vote ODENIGBO n'ụbọchị nke taa. Just YouTube channel anyị, ịbanyekwa na ebe ahụ, ime gịnị, isoro n'ife a na-eme, engage the channel, share kwa, like ya kwa, subscribe or too. Subscribe to my channel. All the very very important, please. Ịghọtago? So that if ọbụla anyị na-eme, everything anyị na-eme is for fun. Otu ọbụla anyị ga-esi wee na reduce ka heart attack, high blood pressure. Ịghọtago? Ife ọbụla ga-enye gị ọbara mgbali elu, ọ ife anyị na-eme ebe a. Ma ndị na-akpa ego, onye ka nje weta ije afịa on Saturday, maka ndị na-akpata ego, ihe anyị na-achọ return of investment. Imekwanala invest like this, enweta return. Afịa elechapụ, afịa dọ na shop, onwere ife ị na-ele. Afịa dọ na shop, onwere ife ị na-ele. All mean that na afịa adịghị aga. Mana ebe a iweta ya, I will let the people know what you are doing, where you are doing it, and how you are doing it. It's all the very very important. Ịghọtago? So I na-eme business niile na-eweta ebe a na-emewe bio. You can pre-order. Ịghọtago? You akpọ na phone to recommend you and everything. So the first people engage maka fa wee bịa n'ụbọchị nke taa, Hotel Sunshine. Hotel Sunshine na-enye anyị the Akara Express on Saturday morning. Every Saturday ị ga-enwe free access to swimming. Na ọ bụ na ije for this Akara Express, ị ga-enwe free access to swimming. So this Akara Express bụ from 9 till 12, from 7 a.m. rather till 12. From 7 a.m. till 10 a.m. rather. From 7 a.m. till 10 a.m. Sunday Sunshine have the buffet experience, but from 12 till 4 p.m. Yatago. So adults with 20,000 naira for the buffet experience.
ụmụaka bụ 10,000 naira. Ha nwekwa karaoke night on Thursday. Karaoke night ha bụ on Thursday na their bar. Ije na bar afa on Thursday from 7 p.m. to 11 p.m. Inolo, nobody is judging you. Nobody is judging you. Ihe ịma bụ gịnị? Ije iwere onu gị gụọrọ onwe gị akwa. Ị na-eme enjoy. Ịghọtago? Ị gụọrọ onwe gị egwu. You relieve stress. You can scream. It's an avenue for you to scream. Ịghọtago? All the very, very important. If find a way to relieve your stress, relieve yourself. It's either by singing, by swimming, by eating, visiting friends. Make sure that na eating Hotel Sunshine na your budget. Because how bụ ndị ahụ ebe ahụ ọ ga-abụ ije the environment, ha nwere serene environment, good rules, ha nwere good food, ha nwere ife ọ ga-abụ ọ bụrụ ife ọbụla ọ ga-abụ ọ bụrụ na ịchọ fa nwee ya pertaining offers hotels na-enye. So ihe Hotel Sunshine na-enye anyị bụ Akara Express, the Sunshine Sunday, the buffet experience, and karaoke night on Thursdays. Number for Hanukwa na WhatsApp 0915 079 2175. 0915 079 2175. Cheta na ebe address had plus C5 Presidential Road. Presidential Road dị na isi kwanalu Okpara Square, kpọtịa ya straight ka ị na-eje Obiagụ ọ n'isi Eastern Shop ma Stadium na-agbagote gafee Obiagụ gbagotekwa obere. Their hotel dị n'ụzọ adịghachi achọ Born Hotel Sunshine ọfama. So ijekwa na ele ebe ahụ ime experience. Their hotel the their hotel the suite, their swimming pool, wow. So alright, so ihe ọbụla ị chọrọ ime right now, make sure ije na Hotel Sunshine. Or the very, very important. Address if alright, so address Bona plot C5 Presidential Road, Ogui, Enugu State. Plot C5 Presidential Road, Ogui, Enugu State. Their karaoke night Bona Kenny's Sport Bar. Ebe ahụ ịchọ ime karaoke night, ịchọkwa watch ball, a na-watchkwa ball there also. Now ka anyị jee na nke Wine Press Trading Services Limited. Wine Press Trading Services Limited. Wine Press Trading Services Limited. Enwere ife ọzọ a na-eme na-abụrụ solar. Enwekwere other things they offer, but for now if I na-ekwu maka solar because na heat kali. Onye si na heat adịrị ma na onye ahụ adịghị agwa onwe eziokwu. Heat dị too much, my sister. So right now I wear this solar generator of different capacities now power your whole apartment. My fan, my fridge, my lights, whatever you have, gadgets, it can power it. I want the solar powered standing fan. The solar powered standing fan, but just let the solar charge it, then you can use it. On a last for hours. On a last for 16 hours. It charge your former. On a run at full speed. It can last for 16 hours. So the solar powered standing fan and the solar generator, we think advice to go and get right now. The solar generator didn't bottle. Or didn't bottle at all. On again, silently you have your things working for you. Oh, onye neighbor pụtazie n'ụka TV na-emezi mo. Ọ ya na-ajụzi ka ezi. Neighbor na inwele ọkụ ịkọwazialịa. So jee gwa ndị ya adị unu now. Sifafa jebe na nke solar na nke Wine Press Trading Services Limited. Ka ha jee wete their solar power standing fans, solar generators of different capacities, ha na-elekwa batteries of different types and sizes like lithium batteries, tubular batteries, dry cell batteries. Ha na-elekwa inverters of different types and sizes from 1 kilowatts to 30 kilowatts, single phase, 3-phase, hybrid, transformer based. Ha na-ele Jinko solar panels, Canadian solar panels, Trina solar panels. Ha na-ele all sizes from mono 200 watts to 680 watts. So ije na nke Wine Press Trading Services today na shop 13 New Power Plaza by Ogui Road Police Station. Shop 13 New Power Plaza by Ogui Police Station, Ogui Road Police Station. N'Enugu anya. On each of the services na Lagos, ije na 58 Gospel Plaza, Alaba International Market. Ije kuna eleba.
check here for wine press trading services. Fezoro is a signboard for the new shop for their name, their brand, the new their shop. So if I and sefa ego things that they can give you, they can offer you. You have to go. So rush now, my offer na 0916 630 1384 0916 630 1384 my one na 0904 563 5425. Rush now, kije gote because you need it. You need it. You need it. Imagine a tech guy na a work is depending on EEDC. So you need these services, you need the services from Wine Press Trading Services Limited. They offer installation, repairs, consultation, name it, products honey enable, imports, all imported products, foreign products, original products, all the solar things, equipment you need. The sun power pay your power bills. Ife ọjọọ mgbe niile akapụ gị ego nka iji nwayọ igolu nka once and for all. Goro ya once and for all bara okwu ụnụ. Now the next person anyị ga-eje bụ na nke Oma Perfumes. Oma Perfumes na-ele everything baby. Everything perfume. Oma Perfume na-ele everything perfume from Arabian perfumes to made perfumes to foreign perfumes to body isi ọma at all. She can offer other services and service ya bụ online. So ọ bụrụ na ị chọrọ perfume, you need this system, all the very very important. Ọ bụrụ na ị need the perfume today, kpọọ ya na 0916 227 7243 0916 2277243. Boy, today can you your perfume and every other beautiful fragrances you need. Whatever fragrance on a miss, on a layer, on a whatever it is, okay, mail ya, okay, work with your budget. What I go. So boy today, can services from her. Kaije obere break na na cheta na na Volt 104.3 FM. Afa mba ntichi na zona sigindeje.
Alright, so na chetago maazụ na Volt 104.3 FM. Cheta na ebe anyị na-akpa nkata gbasara money, buying and selling. Ịghọtago, exchange of products for money. Ọ depend onye nke bụ the buyer ka bụ the seller. Right now, mụa bụ the advertiser. Ịghọtago, mụa na-emeki sure that na ife ị na-ele na-eru ndị ụwa ntị. Ọ na-emekwa ka ị marụ ka o si ada n'afịa, ife a na-ele n'afịa, otu o si adị. Ịghọtago, so ọ dị very very important as onye na-eli nri everyday. At least ọ bụ na ị chọrọ ije afịa ịkwadote ịmara ife ị na-eji go otu ihe na-enyere aka eme ebe a sometimes anyway. Ịmago ọ bụ na ife change n'afịa, I'll let you know. Ọ bụ na ọ dịkwa ka ọ dị, I'll let you know. But gọọmenti kpasuru anyị iwe, I'll still let you know. Ịghọtago, so otu ọbụla o si n'ala dị, m chọrọ ime ka ị mara that na ife dị to fair n'afịa. At least this Christmas people would testify that n'afịa na ife dalụ. People will testify that n'ife dal n'afịa ọfụma this Christmas period. So meanwhile, ofu crate akwa now nọzi na 5,800. Yes, I'm on one mgbe cheaper than this, but all the fair than all the before. So kita ọ 5,800 ka a na-elezi ofu crate akwa. And also honey beans, bag of honey beans. Some the fundy bona had elizi iron, more brown beans, makana ogalalon. So a lot of people during that period, a lot of people just to know move to honey beans and potasco because okade cheaper. So bag of honey beans now was 85,000 naira. Yeah, I'm going to have bag, but then you calculate there by your name 1 pentagabo. Potassium beans were 85,000 naira. Dawabo 55,000 naira. Tomatoes now 1 penta but 4,000. Money go 1 penta but 6,000. Money go half penta 2.5. Or depend on you go. For the let's 2,000. You question because this period, but the period of period of tomatoes or dry season kind of see you going tomatoes, see you going ose right now at a very cheap rate. So it depends on you go. When you go on your other too selfish, okay, let's see half penta 2,000, 1 penta 4,000. So it depends on who you're buying from. Now, half bag of honey beans was 75,000 for 1 bag. Half penta yabuze roughly 37,000 something. You want to go? So, go 1 penta ga-apụtazi. So, onwekwa ọzọ gbagotekwa anụ m ga-emekwa ka ị malụ. Ịghọtago? So, cheta na onions kịta anụ a, ịchọ inweta onions, like o nwere onions a na-echiche na tomatoes imago half penta tomato, half penta tin tomato. Imago akweba ya na 1 penta or 1 paint bucket nke yellow. Then half penta tomatoes with that tomatoes tin tomatoes now. Half penta head tomatoes, echonye onions n'ime ya. Or 8,000 naira. Big onions so abụrụkwa ndị agba kere big ones. Enwezi onye na-emeli gị mechezi ọkpọlụ ga kama na big onions ịchọ itinye na that tomatoes or 8,000 naira. So we can say that na tomatoes onions are draw much now. Umano onions can na-ekwu maka ya 8,000. So paint bucket ado ogbono galakwala ọnụ. Ado ogbono bụ 24,500. That's for paint bucket. So half bucket ga-abụzi ebe 12,250. 12,250 for half paint bucket of ado ogbono. Anyị ma na onye ọbụla na ije afịa nọ ka ya na-akpịa. Na-adọ ka onye ọbụla na-achọ. Then mangala azụ inweta ofu like this, ofu ya anọcha ndị nnukwu, ofu ya anọcha ebe 4,000 or 5,000 depending on the size. Go.
so ije afia ị na-eje afia mara ife ị na-egote, especially otu anụ anyị nọzi na weekend. A lot of people na-achọ igo ifefa ga-eji wee zụọ afia echi, ifefa ga-eji si nri echi rather, ife ha ga-eji shi nri echi. So ị na-aga ka uche gị dị ya ka ị malụ ka o si adị, ịghọtago. So jisie ike aga n'ebe ọbụla nakwala ada. Crayfish nọ half painter of crayfish na ebe I think 25 now, 25 3000 ọ karịrị ya, ịghọtago. So nke ọbụla anyị na-eme uche anyị dị ya, ihe ọbụla ị chọrọ ime kpaka ego goma mara ihe ị na-egote na ihe ime ngote. Ejekwana except na iji ezigbote ego, ejekwana ejego wee impromptu buying na ka ya ahụ na-akpọ ya impulse buying. Obi m so m gwa m ọ ka mma na igochere ihe niile ị chọrọ ego n'afịa before obi gị asịba gị anything, ịghọtago. Before obi gị a na-asị gị na anything, make sure na igoche gị ife ikwesị igo. Alright, so tupu m gaa musical break, ka m gwakwa unu ndị nji maka ya wee bịa, because of through of anwa bụ my sponsors, fanwa bụ my destiny helpers. Ha anwa bụ na m na-abịa gịnị, m na-abịa afia every Saturday, tinye fa n'ọkụ, kwụnye ha n'ọkụ, unu esoro
with your busy body, whoa. Busybody, oh, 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 oh. Busybody, oh, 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 oh. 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 Oh, oh, P square, oh, CC. We run things. This the run we. Hook up in the club. Give them a run. Give them a jump. Hey, B square, oh, CC. We run things. This the run we. Hook up in the club. Give them a run. Give them a jump. But you know, say if you give your body, you know, you're gonna feel. Rock the MIC, I'm not gonna lose control. Hey, whoa, ho, ho. With your busy body, you go surgery. Rock the MIC. Boy, you go lose, girl, I no go lose, boy, you go lose control. I go run when I grab you to the air. Hey, busybody. Oh, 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 oh. When I grab you, you go lose control. Oh, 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 oh. I know you can sing better. I try and sing. Catch you when I grab you till the day of you go lose control. Busybody. Oh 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 oh. Oh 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 Hey, come on. Yeah, hey.